Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Mmadụ ole n'ime unu nwere ngharịpụ na ndụ? Dị maka ngharịpụ ndị siri ike. Mmadụ ole n'ime unu ka emejọrọla n'ime ndụ ha? Asị m mmejọ na-afụ ụfụ na ndụ ha. Ime oge eruola ịkwụsị ị na-eru uju nye nke ahụ. Ọ bụ ụbọchị ọhụụ. Oge eruola ịga n'ihu. Ugbu a, tupu ga-esi ebe a wee pụọ, anyị ga-abụ aba mmanya ọhụụ ka anyị wee buru mmanya nke mmụọ nsọ wụnyere n'ime anyị. Ee, anyị nwere nsogbu. Enweburu m nsogbu. Enweela m ọtụtụ ngharịpụ na ndụ m a. Ma ịma ihe mere na otu ọbụla ọ dị, ọ bụghị ihe mere anyị na-enwe ka anyị ghara inwe obi ụtọ, kama ọ bụ omume anyị na-emeso ihe ahụ mere anyị na-eme ka anyị ghara inwe obi ụtọ. Mana ọ bụrụ na m ga-enweta gị isi n'ọchịchịrị wee pụọ, wee gbanye ọkụ gị tupu gị si ebe ala, wee mata na Jizọs akwụọrala gị ụgwọ iji nweta ndụ nke dị iche dị mma. Onye ohi na-abịa naanị igbu, zuo ma laa n'iyi, ma Jizọs bịara ka anyị nwee ma kpọrịa ndụ anyị, ma wezụga ya n'oke, ya wee ju ruo mgbe ọ ga-awụfusị. Ma ịma ihe merenụ, ozi a abụghị naanị maka ndị mmadụ juru ebe a na Amerịka. Nke a bụ maka gị, onye nọ n'otu obodo n'ime Afrịka, ma n'India, na obodo ndị nọ n'Eshia, ma n'akụkụ ọwụwa anyanwụ nke Europe. Ma ndị mmadụ, ịma na ekwensu chọrọ ka ị chee na ị nweghị ike inwe ụdị ndụ ọbụla nke ị nwere ike ịgafere. Nke a ga-abụ ebe olileanya gị nọ. Ị nwere ike inwe ndụ nke dị mma, na-atụ n'anya, dị ebube, dịkwa mma dị ka onye ọbụla ọzọ. Oge agabeghị inweta omume ọzọ dị mma ma bido ọzọ. Oge agabeghị ibido ọzọ. Ngwa, gịnị na-eme mgbe ị nwere atụmatụ ma ọ rụpụtaghị ọrụ? Ime obi mmadụ na-akwado ụzọ ya, ma Chineke na-edozi nzọmụkwụ ya. Ime echere m na anyị kwesịrị ibido tụkwasịwa Chineke obi mgbe ihe na-adịghị agara anyị nke ọma, karịa ibido nwewe obi ilu na agwa ọjọọ. Ịma Chineke nwere ihe ọ zọpụtaghị anyị na ya nke anyị na-amataghị. Lee ihe atọ ndị a m dere n'akwụkwọ. Ọ bụrụ na ị meela ihe niile ị nwere ike iji wee kpọghachite enyi gị, ma onye ahụ aga n'iru isi n'ebe ị nọ pụọ, Chineke nwere ike na-edu site n'imechi otu ụzọ. O nwere ike Chineke na-edu gị site n'imechi otu ụzọ nke mmekọrịta ahụ nwere ike ibutere gị nsogbu n'ụzọ mgbe ị na-aga. Ka m gwa gị otu ihe, amụtara m ịkwụsị ijisi ike etinye isi m na mmekọrịta, na-ele ọgbakọ a ma ọ bụ nke ọzọ, na echere m na ekwesịrị m iso ha. Ana m ekpe mgbe niile si Chineke, tikọta m onye ọbụla nke ị chọrọ itikọta mụ na ya. Ọ bụrụ na ị chọrọ ka mụ na onye ahụ na-emekọ ihe, ọ dị mma. Ọ bụrụ na ị chọghị, achọghịkwa m. N'ihi na amaara m na ọ bụrụ na Chineke akwazi nzọụkwụ m, agaje m ịkwụsị naanị na nsogbu. Atụfula oge ndụ gị n'ịgbalịsi ike isonye ndị i chere na ha dị mkpa, n'ihi na nke a ga-eme gị ka ị dị mkpa. Ọ bụrụ na ị rụrụ ọrụ kwesịrị wee gbalịa ịbanye n'ụlọ akwụkwọ, aga n'ihu ịjụ ịnabata gị. O nwere ike Chineke chọrọ ikpuchite gị site na ihe ọjọọ ga-eme gị. Ọ bụrụ na ị rụsiri ọrụ ike n'ọrụ gị ma chụpụ gị, o nwere ike Chineke chọrọ ikpuchite gị site n'ọrụ nke nwere ike ọ bụghị akara aka gị, ma ọ bụkwanụ nye gị ihe ị ga-eji wee zụọ ezinụlọ gị. Ọ bụrụ na ụgbọala nọsichara n'ụzọ ebe ị chọrọ isi ebu ụgbọala gị agafe, gị na-ewe iwe n'ihi na ị nọghị ebe ị kwesịrị ịnọ, o nwere ike Chineke na-azọpụta gị na ihe mberede nke nọ n'ụzọ nke gara iwere ndụ gị. Ka m inwe mgbagwoju anya, mụ na Dave amụtala ikwu, oge anyị nọ n'aka ya. Oge anyị nọ n'aka ya. Atụfule ndụ gị inwe obi iwe n'ihi na ihe emere gị otu iji chọọ ya, ma naanị kwuo, o nwere ike Chineke nwere atụmatụ nke m na-amaghị banyere ya, ma aga m atụkwasị ya obi. Onwe onye na-enweta ihe na nke a n'ụbọchị taa? Ọ dị mma. Ugbu a, achọrọ m ịgwa gị okwu banyere inweta ahụ mmanya vaịn ọhụrụ. Mata 9:9, amaokwu 16. Ma onwe onye na-etinye mpekele akwa
nke dị ọhụụ n'akwa dị ochie, ma ihe ndụnye ahụ na-adọpụ site n'akwa ahụ ma dọwakwa ya nke ọjọọ. Adịghịkwa ewere mmanya ọhụụ gbanye na kalama ochie, n'ihi na kalama ahụ ga-agbawasị ma mebisịa, ma mmanya ahụ na-awụfusị, ahụ ya emebisikwa. Ma a na-etinye mmanya ọhụụ na karama ọhụụ, ya mere ha abụọ anọrọ. Echere m na mmanya ọhụụ ruo otu anyị chọrọ ikwu banyere ya taa bụ ndụ ọhụụ dị ike, mbido ọhụụ. Ma karama ochie bụ omume ochie. Ọ bụ ụzọ ochie iji eche echiche, ụzọ ochie iji eche echiche banyere onwe gị. Anyị kwesịrị ị na-eche echiche banyere onwe anyị otu Chineke si ahụta anyị, ọ bụghị otu ụwa si ahụta anyị. Ị nụrụ ihe m na-ekwu? Ị kwesịrị ị na-ahụta onwe gị dị ka Chineke si ahụta gị, ọ bụghị otu ndị mmadụ si hụta gị ma gwa gị okwu. Ọ ka mma na m kwuru ya ọzọ. Ị kwesịrị ịhụ onwe gị otu Chineke si ahụ gị. Nke ahụ bụ ihe m ji akwụrụ n'ebe a mgbe niile na-asị, ịbụ ihe ịtụnanya, ịtụnanya, ịbụ nnọọ ezigbo ihe ịtụnanya. Nwanne, naanị otu esi mee ahụ anyị. Ọ bụrụ na m mere ọmụmụ ihe ahụike nke m ma na agaghị m eme, ọ ga-atụ gị n'anya naanị ịma ihe ndị na-eme n'ime ahụ gị n'ụbọchị niile, naanị ka ị wee na-eku ume. Ma Chineke na-achịkwata ha niile. Ọ bụ ya kere gị, aka ya dịkwa n'arụ gị, ọ na-emezi gị. Ị nwere onyinye, akara aka na ike, ị nwere uche, ị nwere ume, ị nwere nchepụta n'ime gị. Gịnị mere n'ụwa ị ga-eji na-agagharị na-asị amamụdị ya? Ọ gara akara mma na m bụrụ Joyce. Bịanụ, atụfula ndụ gị n'omume ochie banyere ọtụtụ ihe nke mere na ndụ gị nke gharịpụrụ gị na ndụ. Mmadụ ole n'ime unu ka ihe gharịpụrụla na ndụ? Kedu maka ngharịpụ ndị dị ukwuu? Mmadụ ole n'ime unu na-enweghị n'ezi mmejọ na ndụ ha? Ihe m na-ekwu bụ mmejọ na-afụ ụfụ na ndụ. Ma ịma ihe mere, oge eruola mgbe ị ga-akwụsị iru uju nke ahụ. Nke a bụ ụbọchị ọhụụ. Oge eruola ịga n'ihu. Ugbu a, tupu gị esi ebe a wee pụọ, anyị ga-abụrụ karama mmanya ọhụụ ka anyị nwee ike bụrụ mmanya nke mmụọ nsọ wụnyere n'ime anyị taa. Ọ bụ ụbọchị ọhụụ. Ọ bụ ụbọchị ọhụụ. Ọ bụrụ na a gharịpụla gị, okwu m n'ụbọchị taa nye gị bụ ka itinyekwa onwe gị. Omume ọhụụ ewo na-agbanwe ihe niile. Ị kwesịrị inwe omume ọhụụ banyere Chineke. Ịma anyị ahụ na Chineke n'ụzọ na-ezighị ezi ruo ọtụtụ afọ. Chineke abụghị Chineke iwe, nke na-ewere mmadụ niile iwe, nke na-eche ịkụgbu onye ọbụla n'ihi ihe ha na-emete. Chineke bụ Chineke ịhụnanya na obi ebere, Chineke nke ohere nke abụọ, ome ihe ọma, onye mbido ọhụụ. Ma ọ na-emeso anyị. Ọ bụrụ na anyị mehie, Chineke na-emeso anyị. Anyị agaghị eme mmehie laa n'efu. Chineke ga-agbazi anyị wee meso anyị wee bara anyị mba. Ọ bụrụ na o meghị ya, ọhụụ anyị n'anya. Mana ka m gwa gị otu ihe, Chineke agaghị agharịpụ gị. Asị m, Chineke agaghị ahapụ gị aka. Ọ gaghị ahapụ gị aka. Ọ bụghị naanị na Chineke emechabeghị n'ebe ị nọ, ya onwe ya amalitebeghị ibido n'ebe ị nọ. Amen. Ị ga-akpachara anya n'omume ndị ahụ. Ịma, agabigara m otu oge nke m gbara mgba na enwetaghị m agwa ochie. Ịma, si n'otu họtel wee bilie wee kwụrụ n'ụzọ ruo afọ 38 na ndụ m. Ọkụ na-adanyụ, ihe mgbochi anaghị anọzi nke ọma. Eteela kapet unyi, ma ị dị ka amaghị m Chineke.
ịma anaghị m ekwe ka nke ahụ ruo ihe dị ka ọkara ahịrịokwu. Mba, abụ m onye a gọziri agọzi ime ihe m na-eme. Obi dị m mma na m na-enyere ndị nke Chineke aka. Bịanụ, mana ana m agwa gị na ọ naghị emetụta m, mana anaghị m ekwe ege ya ntị. Ịma ihe mere? N'ihi na aga m emecha ọrụ m, aga m agbacharịla ọsọ m. Ọ naghị ewe akara aka pụrụ iche ibido, ma ọ na-ewe ezi onye nke Chineke n'ọtụtụ ike nke mmụọ nsọ ịgbacha ọsọ gị ma bụrụkwa ihe ọbụla nke Chineke chọrọ ka ị bụrụ. Ma ekpebiela m inyere gị aka ruo otu m nwere ike isi nyere gị aka. Ọ dị mma. Jọn 11, mbilite n'ọnwụ Lazarọs. Na nke mbụ ahụrụ m amaokwu nke 40 ọ bụ ebe m ga-ebido. Jizọs gwara ya sị, ọ bụ na m agwaghị gị ma kwekwa gị nkwa na ọ bụrụ na ị ga-ekwere na m wee dabere na m, ị ga-ahụ ebube Chineke. Ma nke a bụ omume ọhụụ mbụ nke ị ga-enweta. Ị kwesịrị inwe omume nke ikwere, ọ bụghị nke obi abụọ. Ma ụbọchị niile bulie ma kwue, ekwenyere m na ihe dị mma ga-emere m n'ụbọchị taa. Ị nwere ike ibido agwa ahụ ikwu sị, ekwenyere m na ihe dị mma ga-emere m n'ụbọchị taa. Ka anyị kwuo ya, ekwenyere m na ihe dị mma ga-emere m n'ụbọchị taa. Ma ana m anụ olu ndị gbakara agbaka. Mana agbalịrị m nke ahụ ụbọchị echi gara aga, ma onwe ihe dị mma mere m. Ngwa mee ya ọzọ, mee ya ọzọ, n'ọzọ, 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 n'ọzọ. Ma mee ya ruo mgbe ike gwụrụ ekwensu, ike wee gwụ ya, ya wee hapụ gị ka ị na-eme omume ọma, na ọ gaghị abịa dị n'akụkụ gị ọzọ. Jizọs aga n'ili wee sị, Lazarọs bulie, ya wee pụta. Ma ya na-anụkarị akụkọ so nke a, ma akụkọ so nke a bụ ihe m na-achọ ikwu banyere ya n'ụbọchị taa, n'ihi na Jizọs kwuru okwu nke abụọ nke m chere na ọ dị mkpa nke ukwuu. O kwuru sị, wepụ akwa mgbochi nke ili. Ugbu a, ebe ahụ wee ebe anyị nọ taa, ịgbalị iwepụ akwa mgbochi nke ili, n'ihi na a mụrụ gị ọzọ, ịbụ onye kwere ekwe. Ma ịnụ na mbilite n'ọnwụ, ị nwetala ọmụmụ ọhụụ ahụ. Ọ bụrụ na ị ka na-ahapụ akwa mgbochi nke ili gị, ị gatụkwa ya enweta ụdị ndụ nke Chineke chọrọ ka ị nweta. Gịnị bụ akwa mgbochi nke ili? Omume ochie niile, echiche ochie niile, ikwu okwu ochie niile, ime omume ochie niile. Nwanne, gịnị mere ị gaghị enwe mbido ọhụụ n'ụzọ isi ekwu okwu n'ụbọchị taa? Kedu maka ọ bụrụ na gị ekpebie sị, aga m akwụsị ikwu ihe niile otu ha dị, ma aga m na-ekwu ha otu o kwesịrị ịdị, dịka okwu Chineke si dị. Gwa Chineke ka o nyere gị aka ka ị ghara ikwu ihe ọ bụla na-adịghị mma, n'agbanyeghị otu o ji afụ gị ugbu a. Enyekwala ekwensu ohere ma ọ bụ mepere ya ụzọ ka ọ bịa mebichakwuo ihe. Gaa n'iru ị na-ekwu, Chineke, atụkwasịrị m gị obi. Ihe dị mma gaje imere m. Oge agabereghị m. Ozi m taa masịrị m. Ime o nwere ike nke ochie amara na gị ahụ, ma ọ naghị adabakwa. Ma o nweghị otute mmanụ ọbụla nke nọ na ihe Chineke na-achọghịzi. O nweghị otute mmanụ fọrọ na Sọl ọzọ. Ma Chineke nwere atụmatụ ọhụụ, otute mmanụ ọhụụ, nye atụmatụ ọhụụ, nye eze ọhụụ. O nweghị ihe jọkarịrị njọ karịa ịgbalị idowe ime ihe nke na-enweghị ndụ dị na ya. Dịka okwu a na-ekwu sị, ọ bụrụ na ịnyịnya nwa afọ 10 gara aga, o ruola mgbe eji ekepụ ya. Ebere ya na-adị ọhụụ kwa ụtụtụ. Ruo awa 24 niile, anyị na-enwe ohere maka mbido ọhụụ. Ime echere m na otu Chineke si hazie mpụta nke anyanwụ na ọdịda ya bụ ozi kwa ụbọchị nye anyị. N'ezie, ana m eche, ekwere m na otu o si kewachi otu ụbọchị na awa 24,
ma ọ bụrụ na ị na-emezi ya nke ọma, ị na-amụ anya awa 16 ma hie ụra awa 8, nke m chere na ụfọdụ n'ime unu ga-enwe ịtụnanya banyere ya. ma ị ma n'agbanyeghị otu ihe ji jọọ njọ n'oge ihi ụra, ọ bụrụ na ị ga-enweta ụra dị mma n'abalị, ị ga-abịa tete n'ụtụtụ echi ya dịkwuo mma. ma Chineke si ebere ya na-adị ọhụụ kwa ụtụtụ, ya bụ ụtụtụ ọbụla bụ mbido ọhụụ. edorule na akwa ndina n'ụtụtụ ma na-eche ihe niile nke ị mejọrọ ụnyaahụ. nke a bụ nnọọ ihe ekwensu chọrọ ka ị mee. ọ chọrọ ka ị gbuo onwe gị tupu gị esi n'akwa ndina bulie, n'iche ihe niile nke ị na-emeteghị n'ụbọchị ụnyaahụ. ekwensu bụ onye ụgha. Aịzaya isi 43 amaokwu nke 18. echekwala ihe gara aga n'ezie, mana atụlekwala uche na ihe ochie. lee, ana m eme ihe ọhụụ. ana m eme ihe ọhụụ. gịnị ka m na-agwa gị? agaghị m echenwu ịhụ ihe Chineke gaji ime na ndụ m n'afọ ndị na-abịa abịa. ana m agwa gị, ọ ga na-aga n'ihu na-adị mma, na-adịwanye mma. ma lee, ana m eme ihe ọhụụ. ọ bụ ị naghị anụ ushi ya, nke bụ ị naghị ahụ ya? ị nwere ike iji anya nke okwukwe na-ahụ ya, ma ọ bụ ị gaghị ekwere ya. aga m emepe ụzọ n'oke ọhịa ma nyekwa gị mmiri n'ọzara. gịnị ka Chineke na-ekwu? mana agbanyeghị, ọ bụghị maka otu ọnọdụ gị si jọọ njọ. ana m eme ihe ọhụụ. maka m gwa gị otu ihe, mgbe ị tụfuru ihe buru ibu na ndụ gị, n'ezie ọ na-ewute. n'ezie enwere mwute. o nwere ụdị mmetụta nke na dị gị nnọọ ka afọ na-asa gị. aghọtara m nke a, ama m ya. o nwere ọnọdụ mgbe ọ na-adị m ka otu ahụ, ma nke a bụ ihe mmetụta. ọ bụ naanị mmetụta, n'ihi na mgbe ọbụla ị tinyere ọtụtụ onwe gị n'ime ihe ma ọ rụpụtaghị ọrụ, n'ezie ị ga-enwe ngharịpụ. ma ị ma na ị nwere naanị nhọrọ abụọ, ị nwere ike ibi ndụ gị na ngharịpụ, ma ọ bụ na ị ga-enwe mbido ọhụụ. nke a bụ naanị nhọrọ ị nwere. na-ebi ndụ gị na ngharịpụ, gaa n'iru ibi ndụ n'oge gara aga, ma kwee ka ekwensu na-esogbu gị, ma ọ bụ kụchapụ ihe ahụ n'ahụ gị, ma kwuo sị, Chineke na-adị ndụ n'ime ụwa, o nwere atụmatụ ọma banyere m. abụ m onye ọ sị na m bụ. aga m eme ihe ọ sị na m ga-eme. ma aga m ebido ọzọ. aga m enwe omume ọhụụ na mbido ọhụụ, ma wepụga akwa mgbochi m nke ili. nke a bụ ụbọchị Jehova meworo. aga m aṅụrị ọṅụ ma terie egwu ọṅụ. ugbu a, ịma anyị na-abịa na mkpirikpi n'akụkụ ụfọdụ. o nwere ike ị naghị amụta ọsịsọ otu ndị ọzọ si eme. o nwere ike ị naghị amụta otu ha si amụta. anyị nwere otu nwa anyị nwoke nke ntakịrị nke dị ma akwụkwọ, mana ọ bụ nsogbu na ụlọ akwụkwọ. ma ịma ihe mere na ihe a bụ ọ naghị amụ ihe otu o kwesịrị. ma n'oge ahụ, n'ezie ha aghọtabeghị nke ahụ. n'oge ahụ ha nwere otu usoro eji akụziri ha niile ihe. ọ na-akacha amụta ihe mgbe o ji ihe ahụ n'aka na-eme ya. ọ dịkarịrị ka m onwe m bụ onye na-emepụta ihe. ọ ma ihe ọ pụrụ ime, ọ na-emetụta ya emewe. ugbu a ọ bụ otu onye n'ime ndị isi n'ije ozi anyị. ọ bụ ya na-ese ihe onyonyo niile ndị a. David nwa anyị nke diọkpara na-emekwa nke ya gburugburu ụwa niile. ma n'etiti ụmụ nwoke ndị a, n'ezie ha na-arụpụta ọtụtụ ọrụ ma na-enyere mụ na nna ha aka ka anyị nwee ike na-atụrụtụ ndụ. amen. nyetụ ya ohere. ọ bụghị n'ihi na o nwere ihe na-eme na ndụ gị pụtara na Chineke agaghị emezi ya. ịmụta otu esi adabere na ya. amen. ime ekwuru m ihe a, mana ọ pụtaghị na ihe ọ bụla bụ iwetu onwe m n'ala. ọ kara m mma ime nke ahụ, n'ihi na amaara m n'eziokwu, n'ezie abụ m ka mmadụ nkịtị. n'ezie
dị mma n'ezie, amaghị m. Enwekwara m amamihe dịka ndị ọzọ nwere, ọ bụghị na m maara akwụkwọ karịa ma ọ bụ gịnị. Ịma ihe a bụ, ọ bụrụ na gị nye Chineke ohere na ndụ gị, gị wee zọpụ ụkwụ nke okwukwe, ma ị gaghị adapụ, ma ị gaghị akwụsị n'ụzọ, ma agaghị emeri gị. N'ikpeazụ, Chineke ga-emere gị ọtụtụ ihe ịtụnanya n'agbanyeghị ihe ị na-enweghị. Ị nwere Chineke. Ị na-aghọta nke ahụ? Ịma achọghị m ịma ịgwa gị ihe m na-apụghị imeli, n'ihi na enwere m Chineke. Ya mere, ọ na-emejupụta adịghị ike m. Ọ na-eme m ka m dị ike. Ọ na-eme m ka m ghara ịka nka. Ọ na-eme m ka ike dị m. Ọ na-eme m ka m nwee obi ụtọ. Ma ọ bụrụ na anyị ga-echefu onwe anyị, ngwanụ leenụ m otu m dị. Elela onwe gị otu ị dị. Lekwasị ya anya. N'ezie, akwụsịla m ikwu okwu banyere Zakịọs. Ama m ị nụrụ mgbe m na-ekwu maka ya. Ahụrụ m ya n'anya. Luk 19, imechaa gị gụọrọ ya onwe gị. Jizọs nọ na-aga n'obodo. Zakịọs chọrọ ịhụ ya, ma o mere mkpụmkpụ. Ọ gaghị ahụ ya site n'ebe ndị ọzọ nọ. Zakịọs dị mkpụmkpụ pere mpe. Ahụrụ m nke a n'anya. Anya ezuchaghị oke. Nwanne, ọ gara agazu otu ebe na-ewe iwe. Ngwa na epere m mpe, agaghị m ahụ Jizọs. Onye ọbụla ọzọ ga-ahụcha Jizọs. Ugbu a emere m mkpụmkpụ. Gịnị mere etoghị dị m ogologo? Unu ndị toro ogologo, nke unu ka mma. Bịa n'ọkwa, ị na-aghọta ihe m na-ekwu banyere ya. Ịma, ma mba, Zakịọs chọrọ ịhụ Jizọs. Ya gbara ọsọ gaa rigoro n'elu otu osisi. Hihi, anyị o nwere ndị ga-arịgoro n'elu osisi taa? Ma ị ga-aghọta, o nwere ihe ime mmụọ dị n'ebe a. Ngwanụ, ị nwere enweghị ike n'otu ebe. Ngwa gbalịsikwuo n'ike. O nwere ike ị ga-agbalịsịtụkwu ike n'ụlọ akwụkwọ. O nwere ike ị ga-agbalịsịtụkwu ike ịhazi ndụ gị nke ọma. Onye ọbụla nwere ihe. Ekwezila ka ihe ị na-amaghị eme na ihe ị na-anaghị emete nke ọma na-ewute gị. Ma bido jisigodo ihe ị nwere ike ime ike, ma kwee ka Chineke mechaa nke fọrọ afọ. Ugbu a gee ntị. Zakịọs bụ nwoke sụrụ mkpụmkpụ dị ntakịrị, mana ọ chọrọ ihe. Ya sị, aga m enwetarịrịla ya. Ya wee gbafere rigoro n'osisi. Ma ị gụọ akụkọ a, nke a bụ ihe mere. Mgbe Jizọs nọ na-agafe, ya chọpụta Zakịọs n'elu osisi. Ma gịnị mere Jizọs ga-eji lee anya n'elu osisi? N'ihi na otu ihe nọ na mmụọ Zakịọs metụtara otu ihe nọ na mmụọ Jizọs, abịa nwee njikọta. N'ihi na Chineke hụrụ ndị na-enwe mkpebi na-achọghị ịdapụ n'anya. N'agbanyeghị ihe ọbụla nke m na-enweghị, aga m agasi ike ma bụrụ ihe ọbụla Chineke chọrọ ka m bụrụ. Ma ị ma ihe Jizọs gwara Zakịọs? Ya sị ya, rituo, aga m eso gị laa n'ụlọ gị gaa rie nri abalị. Ewo! Mana ọ bụ onye ọchụ taks, ma bụrụ onye mmehie obi ọjọọ, bụrụkwa onye oshi. Ma o nwere ihe Jizọs hụrụ n'ime ya nke ọ ga-eji rụọ ọrụ. Mana ekwenyere m na o nwere ihe Chineke na-ahụ n'ime gị taa nke ọ chọrọ iji rụọ ọrụ. Ị nwere ike ịrị ala osisi ụfọdụ na ndụ, ma ị nwere ike inwe mbido ọhụụ. O nwebeghị mgbe oge gara ibido ọzọ. Ngwa kwụrụ n'ụkwụ gị, tiere Chineke mkpu. Achọrọ m ịgba gị ume ka ị ghara ibi ndụ gị na ịbụ onye agharịpụrụ na onye na-akwa mmakwara, ma ọ bụ ibi na ihe dị ka omume nke adaala m. Ma kwee ka Chineke nye gị mbido ọhụụ. Filipa 3:13 sị, otu ihe m na-eme bụ ichefu ihe nọ n'azụ, ma na-aga n'ihu inweta ihe dị n'ihu. Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.